Osote aka na-achị Anambra Steeti Dr. Onyekachukwu Ibezim ekwuola na ịrụrụ obodo ọrụ dị nnukwu mkpa ma bụrụ ihe a chọrọ achọ n'obodo dịka ọnọdụ akụnụba obodo anyị si wee dị tata n'ụwa niile gbaa gburugburu tụmadị n'ala Naịjirịa. Osote Govano kwuru nke a mgbe ndị Rotary International District na 142 bịara njem mkpọtụrụ n'ụlọ ọrụ ya dị n'Ọka Emmanuel Okonkwo ga-akọlụ gị aka n'isi. Dọkịta Ibezim onye kọwara mkpa ọ dị ndị nwere ego inyere ndị ogbenye aka kọwara Rotary dịka otu nke anaghị achụ ego ma bụkwara nke na-enyere ndị enweghị ka ọha aka. Deputy Governor kenere otu ahụ maka mbọ ha gbara iji wee chụla ọrịa polio ka ọ na-ekwu okwu na mbụ onye du ndị otu ahụ wee bịa bụ Rotarian AKwalite kwukwere ntinye uchu otu ahụ ijere ọha na eze ozi ọ kachasị ebe o metụtara ịchụpụ ọrịa polio nakwa ọrịa ndị ọzọ. Rotarian AKwalite jiri ohere ahụ wee kpọkuo onye Deputy Governor steeti a ka ọ bịa sonyere ha na semina nke ha ga-eme na nso nso a n'Ọka. N'ozi ekele ya onye Senior Special Assistant nke Gọvanọ Soludo n'ebe o metụtara Special Duties bụ Rotarian Nwabufo Nwankwọ kenere Deputy Governor maka etu o si nabata ha ma kwe ya nkwa na ha ga-aga n'iru na-arụkwa ọrụ ha nke ọma. A nọrọ na ya bụ mmemme wee jikwa Deputy Governor ahụ site n'akụrụngwa ndị Rotary ma nyekwa ya ihe ndị ọzọ kwesịrị ekwesị.